nke ịgbataga ọ dịkwa mma. Mmiri na-echekwa iri nwanne gị. Gịnị mere? Mmiri na-achọkwa iri m. Ele ihe mere? Ekwe ma mmiri niile azụ ụnyaahụ. N'ime ụlọ m ka ọ dọ. N'ụlọ a na-arụrụ anyị ọfụ n'ime ebe ahụ ka ọ dọ. Enweziri ka esi wagota wakpute n'ime ụlọ? Wagota ebe ama m ndị ji ọkpụkpụ jụọ ruo ya arụrụ ebe ahụ. Erufugo rufu anyị ahụ. Nke erufucha ya. Oyiwekwa ehi, erufukwa ọzọ, oyiwekwa ehi. Kedu ụdị ihe bụ ihe kemgbe ego niile ti ego n'enuzi nka. Ego ole ti ego na rufina a ga-eji egbu ana ruo ụlọ elu ịtọ. Di m sị m na ya lọta nakwa m were ego niile ya na-esendịrị rie n'ụlọ ego m. Eriri m gịnị? Ịhụnanya. Mgbe ụfọdụ a na-agwa ndị Igbo anyị sị ihe anyị na-achọ n'uko elu na anyị nwere ya n'uko ala. Most of us adịghị ekweta. Ihe anyị na-achọ n'uko elu ka ọ na-awụ ndị ụfọdụ ka ọ wụrụkwa na asị onye rufula m ụlọ ọ bụ onye Jamaica, ọ bụ onye kọta ekpene, ọ bụ onye egbe elu, ọ bụ onye ọnwụ ike, ọ bụ onye machari, ọ bụ onye nta, ọ bụ onye Igbo, ọ bịa rufula ilo. That is the only thing ndị Igbo anyị na-like. Mana ihe ahụ anyị na-achọ n'uko elu lekwe ya ka ọ na anyị na-azụ otele nga. Ndị na-erukwe hụrụ ụlọ ụmụ m niile, all their houses ozi nke arụ na Asaba ihu ụlọ ka ịhụ tiles ma aluminium na-ejiri kọ ya ihe niile akwụnụchim different colors ka nke m nụ na akwa akama ka ọwụ nke anụ na awada ka ozi nke mkpọ ka ọwụzi nke m na-arụ n'ala Ekwenga. Ụlọ ụmụ m niile they are properly roofed, properly taken care of, ka ọwụzi water connector, ka ọwụzi different beautiful colorful tiles ejiri ma ụlọ ga gị were ego te gị bịa na tiles ote ga rapụta ire ote ra tiles ka ọwụzi aluminium different colors. Ndị na-erufuru m ụlọ agwụ ndị company a na-akpọ Integrity Metro Roofing Tiles and Aluminium. Ndị a nọ n'Ọnịcha ebe ahụ and ọwụ onye Igbo anyị nwa afọ Igbo ọ bụ ya nwe this company. Mbama enwere ụdị roofing tiles ha ịbanye different colors of tiles, different colors of aluminium nke and ha mechakwa ya ha nye gị 50 years guarantee. Yes now 50 good years guarantee. Ịbanyezi ebe ahụ nwee different colors in tiles and water connector. Ihe niile gbasara ihe eji eme ka ụlọ ma ihe mmiri ewu ma ịgba mmiri ewu na everything ya ka ọ dị tantam. Gị kpọtụrụ ha na ndị Integrity Metro Roofing Tiles and Aluminium Products Limited. Ha bịa n'otu akọchana gị ụlọ maka Chineke ị ga-ebigido n'ime ụlọ ahụ te die ya for 50 good years without being afraid of leakage. Ọwụ mmiri egesakwa nwakpọm ihe gbasara mmiri na-ehi ehi ma mmiri na-ehi ehi ma mmiri na-ala ala ma mmiri ịta nwakpọm is not for them. These people m na-agwa gị okwu a, they are reliable, they are trusted, I have tested them, I have confirmed it. In fact, they are good. They know what they are doing. I know. Because chief, nobody will rear you again. They oughtn't rear you because I have come into your matter. Your matter. Then everything about your roofing, everything about your house, zinc yao, ties yao, water connector yao, if you see their workers, come to where they are working. I was coming from a farm, took she drove in. When I come closer, you have workers. If with their uniform, they are trained, they are educated people. These people are trained, they know what they are doing. So that when you come into your site, yes, these people will provide something better. In the metro, in the Integrity Metro Tiles and Aluminium. Integrity Metro Tiles and Aluminium Limited. Ebe ha nọkwa n'ụwa na chere ka m nchọta mkpọrọ ga address. Ị ga-afụ. Biko nke a nkacha m mkpa. Biko. Nekwe, give me the address. Nekwe ebe ha nọ n'Ọnịcha. Uptown Downtown Plaza, 49 Limca Old Road, near Jordan Shopping Mall. Mkpọ Anambra State. Ebe ahụ ka ha nọ adịrị asị ahịa ọma na-ere onwe ya ha dị ezo ịchọkwa ịkpọ ha n'ekwentị. This is their phone number. Sakwa ịhụ ya the phone a na-aga n'ihu kamera ebe. This is their number. Gị kpọọ ha na their numbers.
ị ga-enweta the main person nwe the company direct gịnị ya na-aba akpa face to face gị kpọpụ ha anyị ozugbo then gị banyezie na their website ịhụna site ha www.integrity.com ihe niile ebupụtara gị ya www.integrity.com ọ ebe ahụ gị banyezie soro ha na Facebook ịhụna ha Facebook ha nọkwa gị banyezie na their Instagram. This is their Instagram handle. Everything ị chọrọ ị ga-enweta ya. Ị bụ onye Igbo, ị bụ onye Hausa, ị bụ onye Enugu, ị bụ onye Yoruba, onye ebe ọbụla ebụna. For the fact na ị na-arụ ụlọ and ị chọrọ ka enye gị something better, something subsequential, something solid and ụlọ ọ ga-abụ erufuchara gị ya adị gịnị ka. All right, my people. When I see this, my sister here, when I see how she cry, come meet me. I tell them, say, you don't cry before, but because you have come to me, you will cry no more. Makana gini mene. Ota oshiri bakute mu baka mge shiburi ya naka dika efere offering. I will carry her like offering boss. Bugeye no, ya will into Integrity Metro Roofing Ties and Aluminium Products Limited. Ngaha kam ge gugwa mhusaya kabaya ni me company ya da gbagam once other gbagam then the company members and the workers and everybody involved they will look into her matter abia kpashia zing niile wuzing ojo niile ha jiri kọra ya ụlọ before fo ye kan ge foro nkịta eze fo ya ala ekwe fo yo te foshia ya ka ero efo ye kan ge foro akpụ efopusha ya then ewerezie something this so beneficiary. Something is so integrated. Yes. Something is so metropolistic. Oh, something is quite so aluminiumic. I will say here this is so tired. Where kabara? Give me a water connector. Connect the other mini on what to see. Everything are this so me and so yeah. So please, if you want a quality roofing aluminium sheets, then move, zooming, running, wapo, and the wepo. My bear. Integrity Metro Roofing Ties and Aluminium Products, and they will give you 50 years guarantee. Well, let us go.